At that age, Ogechukwu, ego. Don't worry, I'm not gonna that mother baby so ever you go that child. I'll go make a complaint there. If ever you go that child, you go buy her. Major that mother baby so they complain about it. So in a every part of this boy to be not only working at that age of that boy. Okay, whatever the guy was watching that boy at that age. I jelly. You make what kind of man I want again, I will be an apple to be now my cannot. You make what I want to be one about the Ben Arasha water now, but now about Albany, you bend the water clear, Sarah Chaba water. Eh? You know what kind of man I want again, and I will be again now one man I cannot have an albana. At your age, you want to shame, you don't have a shame. You know, because block on Oyana drop here, yeah, you just spam life. Moderators are here, they don't want to block her. I am as moderator all up on any other ever. Here be a block account. Moderator, I don't know what they're doing. Moderator. At that age, that boy, you need to get saved with that boy from Akaki because that boy is passing a lot. Ijele, any to get saved with that boy and Akaki, that boy is passing a lot. Say, I'm not gonna say, all I can go name, all I can buy, you go out again. Not a bag name, Mobile Pekka. No, Bruce, Bupute, Fitchy, Bupute, I eat, can't tear again, Chakaketa. I didn't get out, one of Fabi. You better move it to Pam. One of Fabi made a movie to get out one, Bill RYP. In Paganando's book. If I put them got about life, who go in Cabrama Paganando, I don't have a life. You have to go. Now, I gave me berry or brush or I gave me see rice. Oh, my ass. You might want to say yala. I gave Sydney, a sin now, oh, my ass. A job of Sunday on Amazon Street is serious and see his bottle of flies. Boy, pure water. Go out party. Be go out party. Be a banner, be a poster. One dog that I didn't know when you send dog at 2,000. Dog at a sum nazo. Each banner would to her. By life, I found a bunata, a bunatos done at Pawanando. I came out this other moment. Ma kwa kila this TikTok kwa Fernando wali na mana hapa nago huyo bra nege against a man of spirit go against no human being ina ide Chris isiana abarigi ne na no hade kage afro video email abadebe na aboma abadono amadu man about 12 o'clock midnight ke na before no for video email no spec I was like bia why agbaga nkịta na ayi ala akwa ịchọrọ ịnakpu ịchọrọ ịnakpu abi akwa na feel na ebo Queen of Saga mma bụ King of Saga ebo Queen of Saga abụ King of Saga mma na abụla akwa agbaga nkịta dị ka na ayi ara fi agba bụ ngosi mmiri nwaanyị otu elele ule ijele mọ na akọ na na pants ijele nwaanyị ururu ọbara why na supplement in the no was arugini kpọrọ nkụ nini ihe na-acha asa nwa nini HIV na turn your body system nwanne echi cha black iru gị na-acha black ọkpa gị na-acha black aka gị na-acha yellow ebe a na-acha dark red the good ka dị kwa ya na-asụ oyi jele I want m kana iyiri akwa ya na-asụ m oyi ka ezi ka ya dị ma ịgbara ọtọ like ijele ka ya dị ma ịdị naked ya fia ọlọgole ya na-asụ oyi because apa na ekpuchi ife o ijere ga na asa arụ ijere nwanyị na-eyi otu pant 1 year ijere 1 year 1 pant 1 black ị na-asa alụ ị na-asa arụ very dirty woman ijere ị na-asa arụ ka na ajụgo taa bọket ị na-egbu na restroom bọket ị na-anya mamịrị na ya ị na-asị asa nwaanyị na-asị ikpue na kamera Nearly no do a sign on Instagram with your dirty pussy. Auto Google, very dirty pussy. If you pussy why are they very illiterate? Why are some way? Very dirty tender and why? Ijele. Fear about na home. Auto wala. If you new balola. If you be jelly new baloka.
Even no old food in maybe. I'm gonna name you fetch sugar mommy. Money would the mother get. Make a go. Is that able to come eba come over law? Osawago. Eba come over only about Akamobala, Akamosa Walasawa. Eh? Is there a Makwane? Yeah, it wouldn't near one or car. Ever walk car. You and one of the sweetness in the email, but if you're now told, you are not told, and I don't want to go in. Eba pese kufacha na akwana na Port Harcourt. You wear the sweetness of another Nimaro. If you get up empty shaft, it is total empty. That is why man does not enjoy you again. That is why man does not enjoy you because when there's any sweetness to the Nimaro. Eh? You don't have a shame. When you could a picture, or you could a picture, other picture now one get ala. She don't with you the drop and measure life. Can you with picture ever hana wagala? Picture, uta fade. That uta hit ede. Ewebu batage. Na nke shift na agro. Na gondara. Mmeje we picture we mere give video kita. Me we that picture kita we mere give video. Kane man we phone na ipugara. Ka phone ipugara na o we na isa bokota se go no. When you put a picture by a saga, you put a picture of Guarato. See a picture now called Bacanquanando. Hello, see a picture. Emma with grade. See a picture. Can you bury Alanando? Now, my boy, I'm going to pass on a TikToker no more. He could see me exist. Yeah. Ntotolo boy de kagiru mana chi apani me bidopani sala kola ifere me bukwa hago ije lati ifere me bukwa ga ihele me bukwa ga efrotata mona na awotata onwe video me mere otata ba end life na onwe video me mere go dos pa be di video me mere di video kita embesia ya mekwo ozo we che blizie gi e reply zie mu if you reply me the video mpia gaskiya anema to saga o when they are now go saga not me mmebugi ijere mmebugi ba afi when man ni bu HIV man madness we grade zelemo hello zelemo ijere madness mbakote zelemo mmebu bani mafia one man ni bu HIV has elego nobody should do anything to do with you man ihe na edo kita isi na egwu ara atọ I love TikTok. TikTok is amazing. Isi na egwu ara atọ gị mee video. Hello, Ogechukwu, meele m video. Ka ndị show na epụtara food with me. Meele m video ijele Ogechukwu ka ndị show na-esi mụ na kamera na-abụ nwa. Ka nkwasị gị na ndụ mbiele gị bana. Baa n'ime afịa gwa anyị bụ HIV, nobody should near you. Na nwaanyị bana ede ebe a bụ HIV positive. N'obu ọrịa. Okay, I have time for that now. I have enough time for that now. Hello. Bani me. You know what? Bani me. Sheri share about no why I be allowed times 2. Sheri share about no why I be allowed times 2. You say why I be wrong? No, next year is ada amodi. You know we Bushana Busabo. Ijele, the last night she get on Abarato. Hello, I got my baby. Mommy, Ijele mommy, I got my baby. The last night she get on Abarabo. Mana overlook get on Abara Buguzo, Kebo Mwedi. Ke female, and what I'm kiki? Olo. You want to go to the gote, and half for her, each dinner what I carry. By arena age, yeah. Because already you have destroyed that child destiny. You've got that child. So when in Kiji, I carry that for when in Kiji. I will say, no one can make a gaka. Come to make operation. Come, I can't be bored. They will put that overboard on my belly. Ejo. Ejo. I want to go for most. Ebe na command on.
akpịrị ọgbụwa ọ ife imekọta na-emewu ihe niile imekọta na akwa ọnya na-emewu ife mbi ịgwa gị bụ baa n'ime ijele na mgbara nkịta abụ na mamara ịwa na na-adịghị eje mana a na-atụ egwu na asaga nne pụta fu kịta ka m pụta fu ka ị mara asaga ka na-ahụ ala ka ị mara asaga ahụ kere emego ka na-ahụ ala anyway, achọghị m inye gị strategy m eji bata I don't want to give you strategies m ga-eji wee bata no achọghị m inye gị strategy because ihe ọ na ngwa nkịta anụma ị ga-ejide update aka so ihe na-eche bụ vidio imekwa anụ m vidio apụtazi mfu wee anyị agbasaga enwe ọdịmta na ihe mma ọ bụ ịtetacha ọrụ ọtụtụ mpịa ofu vidio strategy m eji bịa karịrị ịghọtago mma akwado m ọfụma kwado nnọọ ya obere ọfụma mma ebiriwo rest in peace gwa ndị mmadụ sị mbọsị dị ụta ka anyị akwa ijere ana mma aba life ka ụnụ fụ ka esi akwa ya life and direct ịma na ịma na asaga nwee grade nne ka na ahị na ara na ọyị ihe yiri akwa nọọsụ nọọsụ eriza nne hello Ogechukwu oge ka na-anwụ na ara na nwụ you don't know I'm prepared now hello ihe m na-eche gị bụ meere m vidio mmeji iwe ọnụ ịkọ na sped mmeji iwe ọnụ niile kọrọ abada mmeji iwe ọnụ ịkọ ya ngachiva wee mere ife na abụọ maka Chineke memere ka nwụọ onye ọ na-asị na kpuo n'ime m pịa blọkin ijele ihe m na-ede gị bụ meere m vidio tata ka o pushuo m like asị ka achọ ka ntị m pushuo m ọfụma so mfi vidio ahụ ejide vidio ahụ aka mmadụ nchịchọ na-epụtara ka mmadụ na-abụ gbadị saga ọfụma anya achịpụ ya isi adọrọgụ mma ịmara ndị adịghị ọrụ ọfọmụnwa onwere ọfọmụnwa there are many strategies mmeji meghe ife there are many strategies mmeji meghe ife anyị nwere gị ife na-egoro emechi na anyị ele ife na-asaga golo emechi enwere ejibe mere app ejigo nlọ AI ejirigo nwere lọ stika nwere ife ejibe nwee mee so adị m akụjazi akụja ijele ikwesịrị ịma na mụ bụ ada m atụ ụjọ saka kiri ya akọzi onwe kiri ya akọ ihe m na-edego meele m vidio good morning afụrụ gị nne meele m vidio na app a meele m vidio ọzọ ka m jide vidio ahụ aka wee gbaa ọsaga mma ebi egwu like this mma ebi gị na flyer ka egwu gba ndị mmadụ n'igbo ịmara ịmara ọfụma ijere nwekwa m time for saga ahụ enwe m time fibere ibe mma ebi gị na flyer bie your picture dee picture gị HIV positive avoid this woman mma eji bike m were flyer gị jee kee ndị ọkada niile kee ndị nọ n'ime paakị nneke naba life nnekie na-enye ha your flyer na-agba ha na enwe anya ebe a flyer nwaanyị ka na-ebe ọgwụkwa HIV zere na ya mma ebi na kee flyer gị ebe niile ma n'ime afịa ịma na asaga nwee grade ọ kwesịrị bụ sekretariat mere m vidio ọzọ ka ndị ya nọ na ndụ nwere iwe na ọnụma ngwa na izi ekele m na-ebu kwe na saga mụnwa bụọla akụ bụ king of saga mma enyeghị eto ezi ini mmadụ I dare you to try that thing. Chere ya kpọkọta ụmụazị ị na-akụrụ ha aka onye ohi onye ijele onye ọra ihe abụrụ saga ndị o nwere saga na-afụ ụfụ na o nwere saga ya agbacha mmadụ ya nwụọ ị mara o nwere saga a na-akpọ ịdameji karịa mmadụ ijela imeji adịgo dameji but saga ọ mara agbanụ saga a na-agwa ya na o nwere ife a na-akpọ ịmara dọgba na-anwa ife o nwere ife a na-akpọ ịdameji na o nwere saga abịa gbacha mmadụ ọnwụọ poison nwụọ mma ebi gị na flyer mbie gị na flyer like this itinye picture gị tinye afa gị tinye everything gwa ndị ma na this woman na ebe a bụ HIV everybody should avoid her mma ede ife niile dee mmiri bụ nwa ihe mma ede ka nkọ ndị si eburu machine m kebe mma ebe close to 1000 couples wepụta nne ede mmekigide kachachacha anya
adonwe onwe ga mara ọsọ ka a na-agba o jiri ọsị na nakwa na ihe nekwa ife mkpụrụ taa na aspa nwaanyị ka nọkwa m otu anya ma akwa na aspa nwaanyị nke ọzọ ịgaba akwa iche ga viral o nwere ike ya nwa ife oyi eme for now or in future maybe on time o nweta anya bụ ruo the man that eme nwere ife ya cost oge in future maybe gị na poster pie gị na bana ijele nwezi time onwelo future ijele ga nwu before this year onye na-ewu ichi mọdụ ọnwụ ijele na dube m ga nwu na motor accident nke ka na sọ bọbọ chere ya ịkpọkọrọta ụmụazị na-akụ aka dị gbasa gị ya arụ nsọ gara mere m vidio ọzọ ka